I greet you in the name of the Lord Jesus Christ. Ụmụnne m biko, o nwere ihe nchọrọ itinye ọnụ na ya. N'ife the new governor of Anambra State kwuru, Governor of Soludo, o kwuru ndị mmadụ pụtasịwa every Monday bịa mee their business. Ihe o kwuru mara mma. Ọtụtụ governors niile nọ n'ala Igbo na-agba mbọ ka ha make sure na every Monday ndị mmadụ ga-apụtasịwa mee their business. Ọ mara ezigbo mma. Mana o nwere ihe na-ewutezi m. Ife na-ewute m na these governors niile a mana ha ma the reason o ji enwe Monday sit at home. And ha ma na ọtụtụ ndị mmadụ bụ ndị pụtara Monday ka ha mee their business. Some of them ka ọ gbagburu. Some of them nwere injury. And amara m the reason ha ji asị ka ndị mmadụ pụta so Monday bịa mee business. Ebe ha ma na some of them pụta, some of them ka ọ ga-agbawu. Unu ma the important thing unu ga-eme, the most important thing unu ga-eme bụ unu ga-agba mbọ men ka Nnamdi Kanu si ebe ọ nọ wepụta. Na ọ bụ na Nnamdi Kanu pụta ebe ọ nọ, sit at home Monday a ga-akwụsị. Ya bụ ihe unu ga-eme. Ọ bụrụ isi ndị mmadụ pụta asụ n'ilo, ha pụta asụ ọgbawusi wefe, unu aji security na-aga. Ọ bụrụ ihe unu ga-eme. Unu sọ ndị mmadụ pụta asụ, unu ga-enye security ga-erufe. Unu ga-provide security ga-eseke onwufe. And unu ma ọnụ obodo si wee dụrụ now, ọ mara ihe ọ na-ayaza ya na Igbo niile, even in Nigerians. Ọ bụghị isi ndị mmadụ pụta asụ every Monday pụta bịa base business. Nke maka ndị pụtara every Monday nwụrụ anwụ, kedu ihe merezi maka fa? Ọ bụrụ isi ndị mmadụ pụta asụ bụ isiokwu, ha pụta asụ nwe ihe mefe, kedu ihe unu ga-eme their family. Ọtụtụ bụ ndị nwụrụ maka this sit at home a, ọtụtụ ndị bụ ndị merụrụ alụ nwere injury. Ọtụtụ ka ọ kpọ their machine and the motor for ọkụ. Ọtụtụ ka ọ kpọ keke for ọkụ maka ha pụtara Monday, maka ha pụtara this sit at home. Ife ka nchọka unu mee ma Governor of Anambra State, Ebonyi, Enugu, Imo, Abia, ihe akụ ga-eme gbanụ mbọ ọ bụrụ ịsa pụta sụọ Monday ihe mee anyị ọ na-anọ ebe ụnụ bụ sekuriti na-agagharị.